ifochakpi nwa akụkọ makọrọ unu awa m otego ụfọdụ n'ime anyị nụgo akụkọ ifo, ụfọdụ ndị ka makwa akọ ala akọkwa mụa afọ akụkọ ifo n'anya o. I love folklores. Ọ ka makọrọ unu tata akọmakọrọ unu bụ akụkọ gbasara nwa enwe nne. Ifochakpi wụọ nwere otu mgbe ruo enwere eze ọwụ n'idu n'ọba. Eze onye agwala m ụfọdụ n'ime anyị ma eze eze abịala ụmụ nwanyị anọ. Eze afụchakwa na ụmụ ya nwanyị ndị ahụ n'anya, mana ofu ọfụrụ n'anya, the last nke izizi nke mbụ nwanyị nke mbụ ya ọhụghị ya n'anya. Ya mere eze ji ya na ndị nwunye ndị nke ọzọ ji gbagide mgbe okpuru gbopụ nwanyị ahụ nwụrụ. Mana nwanyị a oge ọ nwụrụ o nwetara nwa nwanyị. Ndị nwunye eze na ụmụ ya ndị nke ọzọ ewere the girl na-agba egusi. Ihe mekwara eze afụrụ nwunye ya nke mbụ n'anya kwesị ewe ya wụlọ ọlụ maka na ọ mụrụ ya nwanyị, ọ mụtaghị nwoke. Ọ lụzie nwanyị ọzọ lụkwasị ọzọ. Oge nwa a na-etolite ewere ya mere odibo ya na-eme ihe niile. Eze nwekwara odibo. Eze a ọkwa ga-ekwukwa na kpakam ikwu ha na kpakam eze gbupụ gị. Eze mee gị nye gị ire gị n'ọnụ kọtụ ire gị nye gị taa ya ka ịdị amị. Ihe eme ụfọdụ ndị a na-atụ eze ụjọ na-agba kitikiti katakata kitikiti katakata. Asị na eze na-abịa ebe a na onye ọbụla dị ọcha. Onye chọrọ ka eze hụ ihu, onye chọrọ ka eze cheta ya bụ ihe nọ na-eme n'obodo a. Ruo otu ụbọchị nwunye eze na ndị nwunye ya atọ fọrọ agawa ezie ya ka ọ gaga hichasị ụlọ niile, kọmpaụnd niile. Ha nwekwara ndị odibo. Ọ ga-eziri ya nwa aga anọ hichachala ebe niile. Ike agwụla ya, nwee nri e nyere ya ike agwụsie wezi otu ọha ya na-arụ. Nwatakịrị mmadụ aga na ọnụ ụlọ eze nke eze anya na-akpọ chambers. Ọ ga ebe ahụ ka ọ na-ehiche ụlọ lekwa ugogbe eze akụwa. Nwatakịrị bee tinye arụ mere ọmadị etu ọ ga-esi mee, ọma otu o si adị ọjọọ, ma otu maghị ihe ọ ga-eme akwa. Ọ na-ebe so ndị ọrụ eze kwanụ ya na eze so gị ọrụ a na-abata obere nke ọbụla bata nwa nọ na igbo igbo ụdọ nọ n'ọnụ ụzọ. Ọ na-agụ ndị ọlụ eze gbamma gbamgbam, ndị ọlụ eze gbamma gbamgbam, unu alọ ngara nzacha ụlọ ọmara eze tụwa eze ga-egbu m, eze ga-abọ m, ga-enye m anụ m n'ọnụ gbamgba gbamgbam.
na onye ọbụla nụrụ egwu a ọ gasiwa ike, o nwedo ịchọrọ ka ya na the girl nọkọọ, chọọ dịka eze gbukọta ha abụọ, gị na-ebe akwa, ọ na-ebe, ọ na-agụ, onye ọbụla gabata ọgụ, chọọ ka ha si na-aga. Ndị ọrụ eze agafecha, nwunye eze abịawa, ọ na-agụ, nwunye eze gbamgba gbamgba, nwunye eze gbamgba gbamgba, unu alọ, unu alọ, m gara nzacha ụlọ, ọmara eze tụwa, eze ga-egbu m, eze ga-egbu m, eze ga-abọ m, eze ga-abọ m, ga-enye m anụ m n'ọnụ, gbamgba gbamgbam. Ndị nwunye eze sị ya, ka m gbasara gị ebe a, onye si gị gakwa n'ụlọ eze? So ya ihe nọ na-eme nwa mmadụ amaghị ihe ọ ga-emezi, ogbu onwe ka ihe ọ ga-eme, kedu ifo, kedu otu, kedu ebe ọ ga-aga, ọ na-ebe begide n'akwa. Eze abịa bata na nderi n'ime abalị. Eze abata, oge eze bata, nwa agụọkwa, eze nna m gbamgba gbamgba, eze nna m gbamgba gbamgba, ịlọ, m gara nzacha ụlọ, ugo wee gatụwa, eze ị ga-egbu m, eze ị ga-abọ m, eze ị ga-abọ m, ga-enye m anụ m n'ọnụ, gbamgba gbamgbam. Eze enewe si ya bịa, nwa ajụjụ ebe ọ nọ na-ebe akwa, ebe eze na-akpọ ya, nne bịa ada m, ada ukwu, ada na-eri obi ya n'ụlọ umeji, nwa ekwechiri mba, o nwere na onye nọrọ na a ga-egbu ya, ọ nọrọ ebe ọ nọ, ọ bụ n'osisi nọrọ na a ga-egbu ya, ọ wara ọsọ. Onye ọbụla ọzọ nọrọ, mmadụ ọbụla ya nọgodi na ọ na-egbu ya, ya na Chioma ajọ nwa na-eme, ọkwa na ihe nwa mere, ọ nupụkwa nna ya isi, kama ọ nọ ebe ọ nọ na-ebe akwa, ọ gbawakwa n'ọsọ ọ nọ ebe ọ nọ, mana ọ bịara. Eze emesịa abalị ahụ ga, nwa pụtara, ọ bịara, ọ nọ ebe ọ nọ na-ebe akwa, oriri abalị nke atọ, nke anọ, nke isii, nke asaa, onye ọbụla na-agafe n'akụkụ ụlọ eze na-anụchi otu egwu a. Eze asị mba, nke akwụgokwa ihe ọzọ, na nwa ga-anwụkwa, nwa anya agbachia n'ime, ntị ya akọpara ebe ọbụla n'ọnụ ya ịbacha. Eze sị mba, na nke akwụgokwa, eze sị mba, nke akwụgo ihe ọzọ, na okenye ama nọ n'ụlọ ewu amụọ n'obodo, na ya wewe eze ama nọ ebe a, nwa ya nwaanyị ahụ nwụrụ, eziokwu na o megburu nne ya, mana nke ahụ nke si ya na-arụ, mba, ọma nnọ na o nwere obi ọwụ, ma nke a. Eze gakwuru nwa, ụmụ ndị anọ na-emegbu ya oge niile a, ndị nwunye eze niile, nwa onye na-enye ya nri, oge niile ọ na-ebe akwa, abịa onye pụta ọchịawa, ka onye pụta ọgbụọ ya asọ, onye pụta ọsị ya nga jidere m. Ha niile na-emegbu ya, onye nwere obi mmadụ. Eze bịa kpọrọ nwa ya gaa ọnụ ụlọ ebe ahụ ọ nọ ebe akwa, ebe ahụ ọ nọ na-ebe akwa, kpọrọ ya si ya, nne ngwa bịa, site tata gawa, ị ga na-anọ m n'aka, igosigo m
ihe i mere wutere gị, onweghịzi bịa nne ọgbakọ nwa ya, fichaa ya anya, si ebezila, gụgụọ ya akwa, si ebezila, ọkpọrọ ya, chụpụ nwunye ya nke abụọ, kpọsa nwa ya ebe ahụ, bido na-enye ya, na-eme otu o kwesịrị ime adaeze, mekarịdị etu o kwesịrị ime adaeze, a na-emezi ọfụma. Ndị nwunye ya ndị ahụ abịazikwa na-achọzi iri ya. Nwanne ekwechiri obodo ka ha ga-eme gị mụta ihe, ọ ga-achọta iri ya ihe mere nne ya, a ga-emekwa ya ọzọ. Na nwa mmadụ akwechiri mba nọrọ nke gị ka nọrọ nke m. Otu a ka eze na nwa ya si bịa dịkwa na mma ọzọ. Eze bido nwe ịhụnanya, ihe ha eme ya ọgbanwee. Ndị mmadụ mezie ihe n'obodo gbawa, eze ga-egbu, ọ na-ewutezi eze azụ mba site n'ụbọchị ahụ gbanwee. Ime ihe iche na ọ ga-egbu gị, bara gị mbọ sị gị gawa, ifochakpi wụọ nke ife unu mụta fodo otu ife asịga. Ifere ka o si gaa oge ụfọdụ ide ife ile ewu ma ihe mere bute ụfọdụ eche n'iwe onye ala na onye ụjọ, mana ọ bụghị eziokwu. Imejọ mmadụ ya mgbe otu isi gbaa agwa ga-eme mmadụ gbanwee na ihe ọ na-emebu na-adịghị ọma. Ndị niile megide gị ekwunyere aka gị ọtọ, achụghị n'egbu gị, achụghị mgbe ọbụla enwere iwe, ha ga-achụba gị n'ala eze otu ụbọchị. Otu ha si zie nwa ọlụkọ, ọzacha ụlọ niile, ọzacha ụlọ, ọzara ụlọ ikekwe ọ gara akụwa ugogbe eze, ọkụma ha ewugogo mmiri, ọ gara akụwa ma ọ kụwakwa ya, enwekwa ike ọ gara enwe ihe ga-ere n'ihe mbewa akwa. Ya bụ ndị niile na-emegide gị taa tụgbadoro amewa tata kawo ụbọchị nke nọ n'iru ka nke gị na-abịa. Jisi ike egbudo onwe gị dịka nwa chọrọ igbu onwe ya, mana ogbugbo onwe ya ọ nọzi ebe ahụ na-edozisi akwa. Egbu onwe gị, jisi ike ihe ị na-eme, jisi ike. Oge na-adịghị anya afọ mgbochi ihe ga-adị, ị ga-erute ebe ahụ ị chọrọ iri. Isi n'ike asụsụ Igbo amanda na-obere omenala Igbo ekwesịrị ka ha daa. Onye ọbụla n'ime ọmụmụ ndewo. Aga m ewetara unu akụkọ ifo kwa mgbe ebe ọbụla daalụ nụrụ enu echefukwana isi anyị vidio gbasara adị mmadụ ma na enwe ihe ọrụ ndewo.